Yeah, start. USB driver mode. A na-ebulukwa mmadụ elu ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu biko ka anyị gbakọ kịta wee kenye n'eze a eze adịghị adị eze anyị Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwanyị jere m ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye nwanyị jere m ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ga-adị maka na eziokwu anwa chacha ndị oge erighị anya fọndambaki ndị oche eri anya fọndambaki fọdasi kala aka obodo ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fara obodo ụka adịkwa mana Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ ọma chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịama gbago ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mmasị ozi ọma ọdịnala gaba n'ihu Ka anyị dobiri ebe a ụmụ ọdịnala Igbo a sị na tata bụ nkwụ ya akwụtara anyị ihe ọma akwụpụrụ anyị ihe ọjọọ abịakwa m n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya n'ụbọchị taa a sịrị m n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile na ihe ọma dị iche iche ga-emere anyị na ihe ọma dị n'elu ọrụ ọya dara anyị na ọdịnala na ọya eburu anyị ome ka ọ were anya ha wee fụ ọnya bụ isiokwu anyị ji wee bịara ụbọchị taa nke ọzọ dịkwazị mkpa bụ maka ndị ọ bụ tata bụ izi ha na-afụ m na soshal midia afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa mmiri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ the importance of an altar speaking for you. There must be an altar that is speaking for you. There must be an altar that is speaking for you. Yes. Ọnya bụ isiokwu anyị. Mana before anyị gaba n'iru na nkụzi anyị ji wee bịa ife izi ị ga-ama abụgolu nke mbụ ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa na-aga n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa na-aga n'iru
on the I got Chuaja Nisifa present their prayer request to the entities of powers in the temple. I'm only so you would go on Tuesday on July, go on August. They chat me on WhatsApp. Then so in Aja, I'm gonna go KC me, Manamaka Boni Ofu. Jambunianu Aja Puti. Aja na achụ n'isi ndị mmadụ all over the globe. Ebe ọ bụla ị nọ under the sun, you can join us. Kedu ihe ị ga-ama maka ya? Etu esi etu na anya bụ aja bụ i forward ya 3 prayer request, you make donation token to the account number. I chat ya m na WhatsApp, agwazie gị other details I need from you in order to book you. Ka bụ ihe kwesịrị ịma gbasara aja. Aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Ọ ngalaba na administration anyị na-afụ maka ya. Ụbọchị na on 19th of each month, anyị na-emesara aka n'isi mmadụ niile sonye na ya bụ aja. Anyị ga-achụgodo aja ogodo ọfọ n'isi gị tiri n'ọnwa Julaị ahụ. Ndị mmadụ ebukubegodi nke ọnwa Ọgọst. Mana ka nkọwarụ gị ihe ịmaghị. Maka na what you don't know is only a mystery to you. Then, nke ọzọkwazi wụ ana m ayọkwazi friends and well wishers. Nke mbụ na ama ekenego unu na ihe ọma unu mere. Ya na nkwado unu nyere my daughter Queen Desire. Na contest ha nwere na Film House Africa. Agbagoro agba nke anọ. Yes, by Thursday ha ga-finish agba nke anọ. Wee bakwa na agba nke na-eso agba nchi na nta. So ana m ayọkwa each and every one of you. Ka ndị ekene unu na nke unu mere eme. Ka ndị ekenekwa unu maka nke unu ga-eme n'ilu. Please vote my daughter Queen Desire to win that crown. How to vote? Akwụwago m ya mana ka nkwụwakwa ya ọzọ. How to vote bụ each vote bụ 100 naira. Ọ bụrụ na ije na my YouTube, ị ga-afụ ebe nkọwalụ eti post ya kọwaa the procedure esi eme vote na ya bụ contest. A sị na one vote bụ 100 naira. Then ị nwere ike vote as many as you want. No amount is too small, no amount is too big. You can afford the Fidelity Bank account of the organizers. Then here, the WhatsApp number, you can send evidence to whenever you vote. And please don't forget to forward the evidence to me so that I will be able to follow up from my own end. Or I'm wiki follow with their own methods. They chat me on WhatsApp. Send whatever you want to send. Number of votes to me. I will forward it to the appropriate authority. Thank you for your support. Then, can I give us any issue quite bia? Issue quite the way biabo. Echefukwana, I yours and Nachi Yosebu. Echefuni de Soyera na all our social media handles. Echefukwana, Isoyera na our television station called Ezioku TV. All free to air. All free to air. Now, free to air our album. It will watch ya above on all over the globe. Dish, satellite dish. Then he need the email. Well, sat view decoder. It will it's sat view. It's a sat view decoder. Channel 505. You can watch ya. Ezioku TV. One use your sat view. Then they use like channel. They use like strong, my TV and other free channel decoders. Then you can fear at numerous numbers. Like I think strong. I think here fear number 32. I'm not decoder in a use, but whatever decoder in a use will be free to air. Scan it. After scan it, take your time to look for Ezioku TV. If you are not using SatView, or one day they use SatView, just go straight to 505. You have your Ezioku TV. I'm one day your order for the decoder. Then I will still give it to you. Excuse me, let me show you the decoder because we are distributors of that decoder, SatView decoder. Give me a minute.
see what is called sat view. See what is called sat view decoder. Oh yeah, well, you can see it. It's both written sat view. You can see it. Sat view. Yes. Sat view satellite decoder. Elbow in where tune channel 505. Channel 505. Again, what Eziokwu TV. I don't want to use sat view. Need to use here like strong. Search for it. Eziokwu TV. Our own channel is the only Eziokwu TV in the whole world. So once you see Eziokwu TV, that is the our channel. You can see it, see the decoder, how it is. It has HDMI port. Yes, this is the decoder. On our belt with the other akurongwa, like the remote. On our belt with the other akurongwa, in the enough for the charger, my remote here. Here is okay. So he need the very memorable. About an go satellite dish that begging. You want a satellite dish that begging. You go to sat viewer. Connect here. You get what is Eziokwu TV. No other channels on those. Yes, you get what here. And free to air. So I want to show you know. Nakai why in 17,000 naira. This is the latest of it. 17,000. You got here sat view. And we ship it nationwide. Everybody know. HOI sat view is 17,000. Once you get 17,000 naira, in what year? HOI even a temple, what year, what year? Kine water, Kuzia in all the Nollywood movies free of charge. And then Kini does a subscriber any month. And I can tell you anything ordinary content, you can name what year na Eziokwu TV. Name what about all our movies free of charge. Thank you. So ka anyị gabazie n'iru n'ihe anyị ji wee bịa nkụzi anyị ji bịa n'ụbọchị taa bụ ihe gbasalụ mmadụ ịma ihe o kwesịrị ịma. Ihe anyị ji wee bịa bụ ka anyị kọwalụ gị this world we are living. Ụfọdụ ndị na-ekwu okwu na-asị na the world no balance. Ọkwa eziokwu. I want to talk to you. Gị nwa bụ onye anwa na-agagharị na-akụ ọta. Gị nwa bụ onye na-agagharị na-asị na ya ote gị tawara afụfụ. Gị nwa bụ onye na-asị na ote gị ijegharị mana ekpere mana ebe dị iche iche na ijegharịbago n'ike agwụgwọ gị. I want to talk to you. Gị nwa bụ onye na-abụ ị na-anya n'ihe na-eme na ngwurube nna gị. Odo oge anya na all is not well. Ndị niile nụrụ na ha gbawalụ ngwere agbawago oke. Meaning na ndị niile nụrụ na ha bụ ụzọ bido echenjigo level. Kedu ka ị ga-esi ma ọ bụ na olesi na ọ bụ na ị bụrụ onye na-achịkọta nwere akọ n'uche. Ọ bụrụ na all is not well in your foundation of your family, you know. How can you justify it na a woman nwere 4 boys, 4 girls. None of the girls nwebere onye sịrị nwa ọkụkọ na-eleghị one. Beautiful daughters. Nwebere onye sịrị nwoke anyị anụghị anụ, nwaanyị anyị anụghị anụ, sọọ yi ka ha dị mma. Mvat nke bekatakwuodo sị mba ka e breki dị tịdị ka anyị na nwoke biri. Ka anyị na nwoke biri ka a mara nwoke ahụ emekatazie na nwa nwoke ahụ nwa na nwoke ahụ emecha anụ ya. Na obi gara ebe a mụọ ofu mụọ egwu nwoke meka gịnị chụpụ ya. O doro anya na all is not well with your foundation. O doro anya. Now, o nwere ndị bụ onye nke ọzọ na-agwa m bọsị ya sị 4 boys, 4 grown up boys. None of them nwere nke nwere ezigbo ihe ọ na-eme. Rise and fall. Ọ dị ka asị na ihe na-aga nọkọtakwa ịnụkwa pii ọdajụọ. Ijere zụọ ahịa ibe ụzọ ịzụcha afịa na-abata moto bụ ngwa ahịa ọ na-ada nke ga-emebie nke ndị ọzọ adị mma. Ma ọ bụrụ nje loducha ahịa ndị ọzọ ibe gị na ha wee che moto nke ha tiri ngwa afịa ha na-ruo n'udo, moto nke gị akụkọ aba na ya. Gị na ibe gị na-eme biznes, onye ekwere ụgwọ ngwa ahịa, ndị ọzọ kwụnye nke ha nke aga, onye nke ekwere nke gị akụkọ ba na ya.
gị na ndị ọzọ na-eme biznes anọgide enweghị ike asị na shop gbara ọkụ shop ndị ọzọ adị mma nke ga-agba ọkụ. Gị na ndị ọzọ na-eme biznes ebe anụkwu si gaa ebe anụ nta si wee gaa n'ọkwa efu ebe a maka gị nwa sikwa wee gaa yet ndị ọzọ na afri gị nwere onwe gị a na-akọ akụkọ ịma na all is not well. What I can tell you is that in this world we are living, is survival of the fittest. Ọ bụrụ taa ka o bidoro, ọ bụ etu ụwa si wee dị. Ụfọdụ ya asụ na this world no balance. Heaven help those who help themselves. Yes, you must do the needful. What are the needful? The needful, Bona, you must have an altar that speaks for you. You must have backbone. That altar that speaks for you, is it positive altar or negative altar? Now, what must you do in order to have positive altar that is speaking for you? Abaraka, my brother. You have a good speech. You speak very well. You have education. You apply for job. Even people that you are better than are being employed. But then again, aka akụkọ. Onwe ọrụ ebe ị nwetara enweta elu ebe anwa. Ụbọchị a ga-enwe nsogbu n'ọfịs. Enwere ike onwe ihe ga-efu n'ọfịs. Ma ọ na nwere ihe ga-awara ntị na a ga-asị ndị niile nọ na duty on that particular day na ha dị indicted. That day ị ga-anọ n'ọrụ and ị ga-adịkwa indicted. Ijugo onwe gị why? Eme n'elu gị nwa, eme n'ala gị nwa. Why o ji abụ ndị mmadụ can easily isikpodo gị asị. Ndị mmadụ can easily take what rightly belongs to you. Ọ ịmụ ihe imerụ ma ihe imerọ a ga-ebo gị ya n'isi. Mfadụ a ga-ahapụ ndị mere ihe bo gị nwa. Ya a ga-ahapụ ike nyụrụ ahụrụ na-eke gị isi gị nwa ọgbọ. Ijugo onwe gị why? Ọ bụrụ taa ka enwebelu ndị jụrụ onwe ha why. Mana the only solution bụ mgbe ị jụrụ onwe gị why kere ihe email. Did you act in the right perspective? Did you ask question in the right way in order to get your problem solved? Ị nụrụ akụkọ maka Jabez, ọkwa eziokwu? Jabez simple means paint. Nne ga-agwa gị na bido ibi mgbe ya dị ime n'ọsọ afụfụ. Jabez na onwe ya mụọ dịka nwoke. O jee chọọ ọlụ ebe ibi e nyere ibi ọlụ ewecha ya ndị mmadụ ruo na atọ na asị sorry we cannot take you. Even onye ji university good grades maybe 2-1, understand, second class upper. Ewecha ndị ọzọ everything including ewekwu ndị 2-2 second class lower. Olu na nke ya asị Mr. Sorry we cannot take you. Even onye iji better qualification mana ama enweghị. Ije interview agba ụchụ ịmụrụ idea. Ịghọtago? Enwere so many things ihe a na-eme na nkịtị. When things are not right for you, ask questions. Do something. Onye kwuo ebe o si akpa ya mara ka ya esinyere ya aka. Ndị Igbo na-atụ ilu si na onye nsị na-akpa na-ebu ụzọ. Ka nkụwa na nwantere mara. Ndị ma nkụzi m mana ndị ala ka iji ihe ọmụmatụ. Ihe ma wee ma alụghị atụ. Ama na ọtụtụ ndị nọ under the influence of my voice right now. More than 80% have in one way or the other come across Bible. Ọkwa eziokwu? Yes. Now mmeji ihe ahụ ịma wee ma alụghị atụ. Na akwụkwọ Matthew 7:7 ọ sị yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere ụzọ. Ask. You shall receive. Seek. Chọọ ị ga-achọta. Ask. Yọọ ị ga-ayọta. Knock. The door was surely open for you.
Do you know why? The meaning I want you to take from this. You must make an effort yourself. Even God Almighty knows your need. But believe in me, forces of nature, this world is not for the Christmas. Yes, let me tell you, this world is not for the Christmas, where you will be on your own. Na Chukwu okike mara mkpa gị. Na ọ ga-ajọ ọsọ mgbe ị na-arahụ ụra mere gị ya. My brother, my sister, manna adịghị adazi anywhere. Manna, the era of manna has been closed. You work out everything yourself. So stop folding hands, stop lamenting, doing nothing. Even you, some of you will be claiming that I know God. They said, to learn the language of his parents. We have himself to blame. It's a duty of every child to learn the language of his parents in order to have that cordial flowing communication and bonding with the parents. If a child, your own child, yes, your own child refuses to learn your language after giving birth to him, how can that child be able to flow with you? It's just a matter of time. He will be isolated. So I can tell you, some of you today are facing the same condition. You have been isolated by forces of nature. You know why? You refuse to do the needful. I keep quoting it. Go and read Hosea 4:6. You, the argumentator, go and read it. I'm once a Bible scholar. Yes. Go and read Hosea 4:6. It says, God can never be mocked. Sorry. Hosea 4:6 says, my people are suffering because of lack of vision and knowledge. Do you know why you are suffering? You lack knowledge and vision. You lack the basic understanding of how things work in creation. Before man was created, go and read Genesis chapter 2, from 4 down. You will see when God created man, this gross material, this earth has been in existence. The animistics, the elemental beings, the animals are here, dominated the entire world. But God, in his infinite mercy, said, human spirits are there in upper region, unconscious of who they are. Let's give them another opportunity in the cooler region. Because in the proximity of God, in the closeness of God, human spirit cannot perform. Unconscious human spirit I'm talking about. Yes, I'm talking about you thousands of years or hundreds of years when you are originated from. You don't know your existence. You know? You don't know. So if I ask you where were you in the last 200 years, do you know? You don't know. Meaning you are unconscious of who you are. So when you are in the spiritual world, you are unconscious of who you are, thereby you cannot contribute to protect anything for spiritual development or further living creation. You can't. So God Almighty, in his infinite mercy, thought it wise to allow you to be here on earth. I'm telling you why you're here. You are here on the earth in order to experience the world and compete and come out victoriously. Because if there's no challenge, there won't be any champion. Yeah, so that after experiencing
the earth, you will mature by experiencing. Because whatever you don't experience, you can never understand it perfectly. Oh, that is why in life you must face challenges of life. But whether you will pass through to face the higher level depends on you. So those mystics are already here on earth before man was created. And man was given mandate to go and dominate, to be the caretaker of the entire universe. But it's a pity that men don't really understand who they are and what is expected of them. Now, let me tell you why you need altar that will be speaking for you. You need an altar that will be speaking for you. You need to build bridges with the elemental beings. They are the caretakers. They are here on earth. They understand how things work in creation. Let me give you an example. Do you know the head of state is in his throne? Yes, he is in his throne now. But he has his agents. His agents are ministers, princes, name them, governors, councillors, the rest of them, to even their world chairman. They are all agents of government. And I can tell you, now earthly governance is a prototype of what is happening in the spiritual realm. Meaning that what we have here on earth is as a result of what people learn from what is happening in the spiritual realm. So what am I saying in essence? What I'm saying now is this. Now, eto esi eme ya n'ụwa ka esi eme na mmụọ. N'ebe ndị mmadụ gbara eluigwe. So ihe na-achịkọwala gị bụ na enwere the entities of powers and in charge of blessing people, and in charge of punishing you when you go wrong against the natural principles of life. Enwere ndị anjelu nke Chukwu ndị ọrụ ha bụ ịgagharị na-eme mma na-atọ ndị mmadụ na-agbọ. Ịghọtara ya? Enwere ndị anjelu nke Chukwu ndị ọrụ ha bụ ịda agagharị na-eme mma na-atọ ndị mmadụ na-agbọ. Nwee ndị ọrụ ha bụ ịpịawa ndị mmadụ azụ. Ndị jụrụ na ha ama ekwe apịawa ha azụ. Ka mmakwa atụ. Ka mmadụ atụ. Ịghọtara akụkọ nwaanyị oruru ọbara? Nwaanyị jọgọrọ ọya for 38 years, according to that allegorical story in the Bible. Na nwaanyị ya nọ n'akụkụ ọdọ mmiri Bethsaida. Ọdọ mmiri Bethsaida bụ ebe ọgwụgwọ nsọ wee nye ndị mmadụ. Etu ahụ ọ dị na gboo ka ọ dị taa, na mmiri bụ ebe a na-anọ wee na-agwọ ndị mmadụ ọya, maka na enwelu elemental beings, call it the mermaids, call them the water sprites, are there, and other elements, water elements, to heal people in the name of the Most High, the creator of the whole universe. They are abundant nke Chukwu. Ịghọtara ya? Now, nwaanyị a wee na-aya ahụ, mana na ihe na-eme n'ụlọ na-abụ oge 3 a.m. oge mmiri a ji agbalụgha. Onye ọbụla bụ ụzọ wee banye na mmiri a will be healed. And Jesus met that woman. Say, woman, kedu ihe kpatara na ị nwere ike ịda iwu na mmiri ọdọ mmiri Bethsaida? Ka ị ma na Jizọs ndị ụka ọbịa kwenyekwuru na ọdọ mmiri Bethsaida na mmiri na mmụọ Chukwu nọ na mmiri nwere ike ịgwọ ya. Achọrọ m ka nke ọrụ maka akụkọ onye amị agwa ya jee na mmiri jee saa ahụ. O wee na-ajụ ọ na mmiri obodo Siria ọ na-enwere mmiri ka mma. E wee sị jee na mmiri agwa gị jee saa ahụ ka ị nwere onwe gị. O mechaa o jee saa ahụ na mmiri Siria, mmiri obodo agwara ya jee mmiri Jerusalem wee nwere onwe ya. Ma ihe na-achịkọwara na nke a bụ mgbe a gwaziri o wee sị Jizọs na ihe nwụrụ mmadụ na mmụọ ọbụla mmiri ji agbalụgha bifo ya na-ebini ka eje daa na mmiri, ndị ọzọ eburugo ya ụzọ, ndị nwere mmadụ ndị ike ha enyere ha aka wee megịrị ha danye na mmiri ngwa ngwa ha nwere onwe ha. Ịghọtara ya? So na help aka were aka nye aka ka anya aka ji eto. Ọ na-enwe help. Ị nwere ike ịnọ a position where human being can help you in order to connect you to that altar that will help you.
That Odomiri beside her is an altar that have been healing people. Also, Odomiri beside her, other altars. I can tell you now, last year the is an altar. You know, what you don't know is already a mystery to you. And my dear, Nesi Modu. Ihe na-achọ ịkọwala ka mmakwalụ atụ ọzọ ka ị marụ na o nwere ndị njelu nke Chukwu ndị ọrụ ha ịpịawa mmadụ azụ and onye ekwere ekwetara ya achọ ịpịawa gị azụ ọ bụrụ na ikwere it can affect other members of your family. You know, mgbe onye akpọrọ oku si ya Jona ya ji eje obodo Ninive ka onye gwa ha si na ajọ mmehie pụta. Jona wee jụ na ya ma eje na ndị Ninive bụ ndị mmehie ha kwesịrị ka ha nwụọ n'ime mmehie ha. Ewee sị ya jebedo nwere ndị a ga-eji maka ya bụ tọrọ agbụ. O wee jụ na ọ ma eje wee je banye n'ime ụgbọ na ụdị na ya na-agba n'ọsọ. Eburu mmiri wee tụba n'ụgbọ. Ndị anjelu nke Chukwu ndị ọrụ ha mpịawa azụ abịago. Ha achọzie ka apịawa ya azụ eburu mmiri wee na-atụ. Ndị nọ n'ụgbọ wee sị pa na ụdị eburu mmiri nke a gosiri si side oge a bụ oge ndị mmadụ na-aga na mmụọ. Ọ bụrụ kịta ndị mmadụ megoro over cultivation of the intellect that has the audacity to question nature. Now, o wee bụrụzie na gịnị mere? O wee jezie o wee fụ ihe mere nụ. O wee tie gịnị mere? Ndị mmadụ wee fụ ka mma eburu mmiri a wee na-atụ ha sị mba, this is not ordinary, that something is wrong somewhere. Ha wee chọbazie ka amara gwubezie ọnụ ka amara ihe dị wrong. Ha wee sị mba na ha ga-eferiri nza ka amara onye iwe Chukwu dị ọkụ n'ebe ọnụ mere eji chọọ ka ha na ha niile n'iyi. If the needful is not done urgently. Ha wee fe nza. Ọ bụrụ taa ka agbawala afa. Ibe nza a na-efe wee gba afa. N'afọ ngwede ha na-akpọ ike ogu. Ka amalụ onye ihe amarụ n'ahụ ya. E wee fe nza wee maa Jona. Ha wee sị Jona, o maka gụnwa ga-eji chọọ na anyị niile n'iyi. Ịfụrụ ya? So ọ bụrụ na ha emere needful, nature, forces of nature don't care. They can ahụ eke na mmadụ niile n'iyi. Ịma ọ na-eji maka ofu onye jụrụ ime ihe o kwesịrị ime na-agba ọsọ ọrụ wee na family n'iyi. Ị nwere idea. Forces of nature don't care. Ha wee tụpụ Jona eburu mmiri wee delụ. Azụ wee sị na azụ nọrọ Jona wee buje n'obodo Ninive. Ihe chọrọ ka m kọwara gị ha bụ na forces of nature, they don't care. If you refuse to do the needful, a ga na-apịawa gị azụ. Ọ bụrụ ọsọ gị nwa ka a na-apịawa gị ka a na-apịawa ezinụlọ gị azụ. Ị ghọtara ya? So be careful. O wee bụzie na ihe abụ ihe mere nụ. So ihe wee kụwala gị ya bụ ka ị mara na o nwere ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma, nwee ndị ọrụ ha bụ mpịawa azụ. Onye ekwetara ya maka na ndị Igbo na-atụ ilu si na ekweghị onye na-ekweghị ekwe na-ekwe n'ute ekwere ọkwa eziokwu. So ihe na-achị kụwala gị bụ na adị ama aka. You must have an altar that speaks for you. Let me give you an example of altar. Here, why you need an altar that is speaking for you is that so that whenever a negative altar is being consulted from anywhere, is it occultic altars? Is it negative and witchcraft altars? Negative altars. To take what rightly belongs to you. The altar that speaks for you will fight your battle. In this world, if you are too calm to the extent that you cannot fight your battle or fight for what's rightly yours, you're not a coward. I'm sorry to say it. But why I made mention of it is for you to know that coward act is not allowed even in creation. You must fight for what is right. How can you live in this world, this competitive world, and you are living like you are not existing? You must live a life worthy of emulation in order to allow the footprint of your existence. You must touch lives. So even if you decide to live life of a brave, I can tell you, for the betterment of your family and people looking up to you, brother, sister, do something.
You must protect your family. As a man, as a woman, you must do everything humanly possible to make sure you as a father, you shield your children. You shield your children from unnecessary attack by doing the needful. And a altar. Mana erigo ndị be anyị front and back. Ọtụtụ ndị mmadụ abandon their natural altar. Do you know why the ordinary altar remains the strongest altar? Because ordinary altar is indigenous. Ordinary altar is original. Makanasi na nkode na mba na mba nne. Ordinary altar is the more original because is here. It has been in existence from time immemorial, and the existence, it exists with the nature and forces of nature of our race. Nkode na mba na mba nne. Mmụọ bịara abịa cannot detect from more than evil. Onya kpatara na these foreign altars, I'm gonna say whether my body altar ndị ụka ndị anyarị body altar, any altar where foreign altar, as in instituted by foreigners, our foreign belief and concept can never compete favorably with the same spiritual strength with ordinary altar. Never. Yes. Unless if that ordinary altar has been contaminated, the way our family altars and the family and the village altars has been contaminated by out of our own ignorance. Before ndị ụka anyarị apịa, ndị ọdịnala enwebugo altar. A na-enwe okwu ana. Ka nkọwalụ ihe bụ altar. A na-enwegoro okwu ana bido na ngwurube nna gị. Dibịa unu ọbụla na-enwe ebe ọ dọrọ ana ngwuru. A na-akpọ ya edo ana ngwuru. Ebe ọ ga-agba onwe ka ihe si wee dị, o were ọjị jebe n'okwu ana. Wee goluo ana. Ime ọ na-agolu ana agolu. Onye a na-agụ ọ na-asị na ana ngwurube nna m a na ọnụ ajụwu n'oyi na ọya ekpowu n'ọkụ maka na ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. And they want to na isi mmụọ. So I agoruru ya na. Onye ọ bụ the first family altar a na-enwe ana ngwuru. Nke ọ bụ the eldest person, nwoke kwara nya bụ ngwuru ga na-eje di ya na-aga ọfọ na-etu ọfọ n'ala. Nwa ọfọ ala na-etu ọfọ n'ala maka ọdịmma ụmụ ya na ụmụ ya. Piano sifom ana ngwuru anwa wee nwee other altar like an ụmụnna. An ụmụnna ga-abụ the oldest man in the clan. Bụ ya bụ ọfọ. Onwe ka ihe sidere gị iji were ọjị na mmanya jebe na be onye na-efe ana. Ọgbara uje n'ihu ana je gọọrọ gị ọfọ tidere gị ọfọ ka ọ maka na-emere gị n'ezinụlọ gị. Etu esi eme ihe mgbe n'ụlọ anọsa. Nwezie ana obodo. Ebe ọ ga-abụ the oldest person n'obodo ahụ ga na-eje. Ị na-afụ ka a na-awa abịa na Nnewi, ka nwere Nnewi ma atụ. Asị gị no ebe a na-akpọ okwu ana Nnewi. Okwu ana Nnewi a wee ebe emechazielụ. Ndị ụka bịa wee rie ndị be anyị erie. Ewerezi okwu ana Nnewi wee dashịa ndị Katọlik ebe a nọ katidral. Ọ bụrụ ọsọ nke anwa, obodo ọbụla nwere okwu ana. Ihe m na-ajụ gị nwanne m anya, kere ebe okwu ana bụ ụnụ dị. Kere ebe okwu ana famili gị dị, kee nke ebe nke ụmụnna gị dị, kee nke obodo gị dị. Emebisi gị maka na-eri ndị mmadụ eri. Onye akpatalụ challenges ji wee karịa. Maka na ayịrị ọnwa adịbe eme mgbọrọgwụ. Mgbe ị bịa were ọlta dịbe nna gị kwesịrị ịda ekwuru gị, iri sekreti ya ọlta. O nwere ihe gbọrọ ya ihe. Mana ị na-ebe a na-eselebreti ọlta ndị Rom. Ị na-ebe a na-eselebreti ọlta ndị anyarị. Ma ndị England ma ndị ihe na-eselebreti their altar. But you refuse to celebrate the altar of your land. Ịmụ na anabe mmadụ kacha dị chile. Ị nwere idea. Ichukwu onwe gị hoji abụ ifin gọọmenti ya sị gị your land, your motherland. Ifin gọọmenti encourages you through ya kpọrọ a national anthem maọbụ I pledge. You pledge to be a good ambassador of your land of birth.
But I can ask you, are you a good ambassador of your land, of your birth? Would they be proud of you as the way you live your life will determine whether they will stand by you and say, this is our beloved son. And the woman and then you will do exploit. If somebody is saying American, Manobo and Abendaga Kudorogi, sorry, Bafagi. So yen the Kun and Abendagebo altar, and Obuna altar. Now, over autos, more than you could negi. Your maternal deity. When was the last time you visited your maternal deity? When was the last time you visited your paternal deity? When was the last time? Don't you know that those are altars that speak for you? When you align yourself with them, they'll fight your battle. And you don't want to be a member of. When you align yourself with all these entities of powers, they will allow a free person to come and harm you. But you know why you are vulnerable to every attack? Every Dick and Harry, that mega attack. Even if you know that can do man, I challenge you, I challenge you in a benaba. Everyone you know, I challenge you in a benaba. Maganandi in a barosso on the Kuhanabo. You want to wait for no over gets an eye on Pete, over gets an American, over gets an American share, ever gets an about your business again. Now, since again on your Macharaka, now business yadaga, in a becky. You only hope Tabuna, you know, can when than a more. You must have an altar that speaks for you. You must have an altar that speaks for you. Now, as Onibo, you can wear an altar. Ọtụtụ n'ime ụnụ amega abandon ma abolish ụfọdụ tiri aka one way or the other ewee desecrate the land of their birth bido n'okwu a na be nna ha n'okwu a na ụmụnna ha n'okwu a na obodo ụfọdụ so na ndị eleta mgbe anyị riri anyị eri anyị na-anọkọta anyị garaizi asị na anyị bụ oraifite born again Christians anyị tinye aka wee nye na-emebigasị ihe obodo ji biri ọ dị na town monument and the okwu mmụọ dịgasị n'obodo ihe niile eme ndị niile mere ihe nkere ka isi n'anya dị hata eleta mgbe emere na be anyị anyway I wasn't directly involved ndị niile tiri aka na kere ka isi n'anya dị hata gee yes gị nwa na-ene m anya mgbe ahụ Jesus. Their altar is foreign altar. Any altar of the Jesus is a foreign altar, and the other names foreign altar. Ha bịara abịa. Nke bụ eziokwu onye abata na gị wabụ onye kpọrọ onwe gị onye na-eje ụka anyarị. Ị ga na-atụ ụjọ ndị village, ị ga na-atụ ndị na village ụjọ maka ibelieve na ha dị diabolic. Maka na altar ị na-asị na ịdabelu na altar ndị anyarị were n'aha Jesus were n'aha onye nwa cannot protect you because those altars are foreign altars. Ha ma work with indigenous altar. Onye amata na ndị tụkarịcha na egwu n'ụwa bụ ndị ụka anyarị. Ọtụtụ n'ime ụlọ ya ezigbo na m anya kedu mgbe iji abịa nna glaasị kedu mgbe iji emitụrụ ụmụnna ọkwa ị na-eze ha eze na ha bụ ndị na-egbu mmadụ na ha bụ ndị nsi na aja mana ị nọ n'obodo ị nọ na-awa asị anyị bụ ndị agha nke obe bata vileji ịma abatawo ịma ihe ọhụụ ị na-atụ ụjọ mana ana m achọ ịgwa gị na ọ bụrụ na ị bata n'ọdịnala Igbo okwu elu oghe ala nobody can ever kill you. Nwere onye wepụ ndụ gị maka na chi onye adịghị n'izu isi na chi ya meaning if your chi does not support any evil against you, you will live long and grow gray hair.
If Chigi does not support any evil against you, you will live long and grow gray hair. But do you know why you are suffering? And I was always afraid. But I avoid my people like leprosy. Yes. Mana kita am batazi not na okwu o nwere ihe na-eme onye kwa amụ nkwa gwara ya ịghọtara ya. So mana mgbe ahụ ị nọ n'ụkwụ ọ bụ ị na-agba ọsọ maka na ihe bụ you dedicated yourself and your family to foreign altar, which that foreign altar cannot fight your battle because that foreign altar and foreign spirit will hang in the air. O mee okwu ya elu ala ọ nkụ dị na mba na-eghere mba nne ọ dị ka ifu ọkụkọ bi na compound ma atụka nna amara gị ọ pụta n'ụtụtụ ọ na-azụ ụkwụ ya na-abụta mana ọ ka ife ọgụ si esi wee bata ihe ọ ga-eme wepụta were ofe kwụkwụrụ ọ na-enegharị anya ụgbọelu dị ala maka na ọ mara ụzọ ọ mara ala etu a ka ọ dịkwu that foreign altar that is yoranto. O nwere ihe dịka indigenous altar, o nwere ihe dịka an altar bụ ọdịnala altar. So onye ka m na-akọwa. So what am I saying? Ọdịnala altar remains the strongest altar. Ọtụtụ ihe mụ na-ejogo tie aka mebichaa altar niile dị na mbụ ụnụ o wee na-enye nsogbu. So kịtazi ọchịchị na-achụ gị na onye otu nzuzo na-achụ gị na onye ajọ mmadụ na-achụ gị ị na-agba ị na-ebe aghasa na biznes gị maka na ịkwụrụ ka nwoke si akwụ. So mana ihe m na-achọ ịgwa gị bụ ebezina all hope is not lost. Ihe ị ga-eme bụ ị ga-enwerịrị altar that speaks for you. Ọ bụrụ na abịa na be nna gị n'obodo bụ ụnụ na-erigo ụnụ erie nke na onwerozi any form of altar dị na be nna gị onwerozikwa okenye kweta na ọ ya eme omenala. Elụtara m ihe nwamba onye na-agwa m yesterday na be nna ya ọ chọrọ ime ọdịnala mana ndị elders sịrị asọrị na ha amenye their blessing na ha adọzi nto ha nọ into ọdịnala. Ịghọtara ya? So ọ bụrụ na ndị be ụnụ na-eriri gị eri ndị be ụnụ eri, nobody is ready to support you, nobody is ready to bless you, nobody is ready to support you or even to pray for you otherwise. Ebe si na onye amatara mmadụ ji enwe altar dị iche iche ị ga-ebelong to. Ọ ga-enwerịrị altar that speaks for you. Onye abatara anyị ji wee nọ na altar Ugochi tubelu na temple wee na-agọrọ ndị mmadụ ọfọ na-agọzi ndị mmadụ ka mmụọ nọ na temple na-eburu ndị mmadụ agha dị iche iche maka na ihe a na-agba eteka, ihe agba n'ụzọ eteka and ụzọ a na-agba na eteka. Ọ bụrụ na ịkwụrọ n'ụkwụ gị na-abụ ndị mmadụ ga-agbalịrị gị ego biznes, ndị mmadụ ga-emeghị nta meghe imo, ndị mmadụ ga-agba ụchụ ya na mmadụ kwuchie okwu kọntrakt onye a bezie ihe ọzọ. Ndị mmadụ ga-agba ụchụ nwoke fụrụ n'anya rụzie mgbe anya asị ka ọ bịa medi n'efu gbagba ọsọ. Ndị mmadụ ga-agba ụchụ gị na mmadụ kwuchie okwu okweghị nkwa ihe ọ ya emere gị ọ naruo change your mind. Ọ ga-enwerịrị altar which you belong. Yes, ọ ga-enwerịrị altar. Ọ bụrụ na ị chọrọ ije n'altar be nna gị maka ihe ndị mmadụ ga-ekwu maọbụ nke ọzọ maọbụ na altar be nna gị is no longer in existence, you can belong to Ugochi tubelu temple. Yes, you belong to the altar that will back you. We are there to do all the prayers, all the ego offers and all the sacrifice for you. Maka na a ga-enwerịrị altar that is speaking for you. A ga-enwerịrị an altar that is speaking for you, positive wise. So what am I saying? Now altar that will speak for you, ga-abụrịrị altar that will speak for you for your own benefit. Onya ka na-ekwu maka Ugochi tubelu na temple has been in existence for years. And ndị niile a na-achọ ịnara oke ha, ọ bụrụ na mmadụ na-achọ ịnara gị oke gị ma na ndị mmadụ na-achọ ịnara gị ana gị ma na ndị mmadụ na-achọ imegide gị, ị ga-adịkwa sure na aka gị dị ọcha na ịdị egbu mmadụ na ịdị emegide mmadụ na ịdị anara mmadụ oke. Ebezina bịa na Ugochi tubelu na temple ka anyị nyere gị aka ka gị na mmụọ kwụrụ ka mmadụ ọbụla ghara ịnaghị oke gị. Onye si n'ọka ọ bụrụ gị na ọ bụrụ ya na mmụọ onye cheche ihe ọjọọ ya emeghị ome onwe maka na ọ bara uru na ị na-agba mbọ ịgbacha mbọ ofu onye anọrụ ndị a na-erighị ọrụ ị na-alụ ka elefant ị na-eri ka ọkụkọ maka ihi na o nwere ike ọ bụrụ na o nwere ndị somebody nọ somewhere na-ehipụtanize gị
na-amanipuleti gị na-agbado ihe ị na-eme isi n'ala ịgbadochaa ka nwoke ibie gịwacha ka nwoke ibie ka nwaanyị mmadụ anọrọ ebe a na-eri uru n'elu mbọ ị gbara agba mmadụ anọrọ ebe a na-eri uru n'elu mbọ ị gbara agba ọ bụrụ ihe kwesịrị ekwesị so kedu ihe m na-ekwu maka ya ihe m na-ekwu maka ya bụ na ọ bụrụ na ị nọrụ na Ugochi tubelu ọdịnala temple then anyị na-achụrụ gị aja anyị na-awọchi ya bak na-ekpe ekpere na-asụ ụfọdụ ala n'isi gị kwa ụbọchị ka ị na-ejere obodo ka ị na-anakwaziri obodo maka na ọ bụrụ ihe ziri ezi na ị na-agba mbọ adị m ekwu maka ndị adị agba mbọ onye adị agba mbọ n'ụwa forget it ọ bụghị ara na ị na-agba mbọ forget it we don't have any way we can help you mana ọ bụrụ na ị na-agba mbọ mana ị na-agbacha mbọ mmadụ a na-anara gị oke gị ọgụ maka anyị chọrọ ịgwa na ị kwesịrị na agbara aka achụ ihe na-ata alụ na shọpụ ebe anyị na-eme biznes ma ọ na ọrụ ahụ ị na-alụ ma ọ biznes anyị na-eme enwere ọtụtụ ndị mmadụ na-achọkwa ihe ị na-achọ nwere ọtụtụ ndị mmadụ nwekwara ekworo ha chọrọ agam n'iru gị maka ihie ịnidiri ka gị na chi gị kwụrụ ịnidi ka gị na ndị ichie kwụrụ ịnidi ka gị na ya spiritual forces kwụrụ ka ha wee na-anụrụ gị ọgụ ịnidi entities of powers that will always fight your battle ịghọtara ya ka maka na nche a na-eme odogwu n'anya mana ịgba nkịtị adị Igbo na-atụ ilu si na onye gba nkịtị chi ya agba nkịtị ọkwa eziokwu kama na ịnụ gị inu mbụ onye gba nkịtị chi ya agba nkịtị because dịka nsi wee gwa na mata 277 na you shall knock. Yes, if you refuse to knock, onye mere onwe azụ bụrụ onwe ya tiri ọnụ agụ iyi onye ka ọ ya adị ihe mere ndị ya so ihe na-achịkọwara gị bụ start today look for an altar that will be speaking for you, the altar that will be backing you, the altar that will be praying for you. Maka na ngwa gị if you have a strong altar otherwise that are in alignment with our ancestral forces, our ordinary Igbo spirituality, nobody will harm you. Maka na nkụ dị na mba na-eghere mba nne mana mgbe ọ bụla ị hapụrụ onwe gị na-achọ foreign altar that will protect you, ị na-eme onwe gị dị vulnerable to every attack maka na ụkwụ gị elu n'ala ị makwa na ihe kpatara ọdịnala to bụrụ the highest ka ndị dikeru the secret gee ntị ọdịnala Igbo bụ a spirituality nwere ntọala with Ana the land. I can tell you that dibia or that spiritualist, that occultic man that will do any incantation and to manipulate you and take away whatever that belongs to you. That's what. So whenever the person is making declaration against you, the son of the soil, making declaration against you that have already built good relationship and harmony with the gods of the land, it shall never be well with the person. Makana dibia na agwa otoro iki adro nen eyotaria dibia na agwa ajo ogwu for spirituality name spiritual negative incantation that's what. And once you are already in good relationship with the spirit of the land, it shall never be well with that person. All secret in choka ngwa no basta ka nkwusi ebe a na agba nke mbụ a inwe ajụjụ na nkuzi a ma ọ bụ na ịchọ ka ịgbara gị afa mmiri emi ma ọlụ ọrụ mmụọ ma ọ bụ na ịchọrọ visit the temple for prayers, chat me on WhatsApp. Enwere ụbọchị anyị ji enwe counseling. Yes, our counseling is free mana ịgba afa anyị a na-akwụ ụgwọ. Inwe ajụjụ na nkuzi a ma ọ bụ na o nwere ihe ọ bụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, chat na WhatsApp 0805-7837-672. I repeat 0805-7837-672. Ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụ.